Arụsị ego Eze Obi gbara ọsọ like akwa ọkụkọ. Agwaghị na ọ bụrụ na o menwe anything 7 days, nkurie ọta nye ya ka m ji bụrụ ife a ka m chọrọ ka m kurie ọta, but o menweghị anything, o menweghị anything ka m dobezie the thing. Ebuka Obi, nwaanyị onye bụ Mary, nwaanyị onye bụ nwaanyị onye ọcha anyị na-ahịa aka ị na-eromance before ịbịakwa okwuchukwu ma pịawacha ụnụ azụ. Ebuka Obi nwe power, bịa mpịa gụ jaja. Mbaka gbara ọsọ, o meghị ife Eze Obi menwuru ọ ya wee ihe a bụ day 7 gbasa na ozi a gwa ya na nsị na Prophet David ya wee ọkara mmadụ ọkara mmụọ si na ọ gbara ọsọ ka akwa si gba ọsọ. Children of God, fear no dibia. Eze Obi sendịrị aṅụ beta aṅụ ahụ eru ọdụ na oru ọdụ Bini ka m gwa gị na ijos ihe amara ihe ama na mma onye oruro Bini. Aha, so you're too small. Onye si n'onwe power ya ọ ma gwara Mbaka na ọ bụrụ prophet ọ chọrọ nwepụ na Roman Catholic ewepụ ya to authority. Mgbe e kwuru maka TV Joshua, people say, "Oh, this one, yeah, TV Joshua, they will kill you, this one." Yes, we fought together spiritual. TV Joshua belong to Mary and Ghana may equate to that. I said it before he died, so don't say I'm making mouth. If it's easy to make mouth, come and make it. Akwa ọkụkọ enter video call, heal five people. Ee, kerafia samari mmiri enwe ilo samari enter video call, heal five people. Prophet David Yahweh will heal 20 or 50. Eze Obi heal five people wee dem Chimayi Temple. Ọ bụrụ sọsọ ego oke ite ka unu ma ana gwọnụ ndị ara adụrọ gwọnụ ka anyị fụ. Tomorrow is the day. Ị nwere ọgwụ, ị nwere oke ite, bute mmemme bido ọgwụ attack a na-eme gị 10 years, 20 years, come spend your money, no more. Nke a bụrụ nke Ebuka Obi asị gị onye na-agha ego, it's a fake. Ebuka Obi is fake. Do you know how many people that are frustrated, ndị na-agba flight 1 million, 2 million si abroad bịa na nke Ebuka Obi agaghị afịa anya egwuo ha wayo? Are you not talking about it? Ebuka Obi, ịchọ you want to become a man of God, close your church, pụta na street ka a mara man of God. I have not done church for 5 years. Onye ọbụla ga-asị na omenye come offering for 5 years or tithe, let him come out. Onwe onye ga-asị you have paid tithe to me 5 years. Eze Obi, akwa ọkụkọ mmiri enwe ilo, gwọọnụ ndị na-aya arụ ọ ya ka e nidiri na hospital have failed us, politicians have failed us. You claim to be dibia, ị na-agwọ ọya. Eze Obi, kpọpụta ndị na ka anyị tinye in competition na Anambra State. Chukwu anaghị agwọ ya ma mata ya asị kpọta ndị kpọta ya kpọta kpọta ya kpọta ya doctor ha bịa gwọọ ndị nwere spiritual attack. Let them come and remove spiritual husband, let them come and remove spiritual secrets. Kpọta ya doctor ha bịa gwọọ ma ndị nyere poison. Kpọta doctor ya bịara. Ọ na-abịazi na na-akọ onye na-akọ nonsense a na-akụrụ ya aka. Ọ nwere ebe na nwata asị na-emeta ya o. Yes, but you cannot generalize everything. Ị gaghị asị na Chukwu anaghị arụ ọrụ. Mụ na ahụ ma without God, ịlahụ ụlọ ị gaghị etete. Mata ya sị na afụ ebe a na ndị omenala na-egbu mmadụ ha ọ na-ekwu maka ya. Mata ya sị na afụ ebe ndị omenala na-enye enye uru, ọ na-ekwu maka ya. But ọ ga-akpọ pastor nke akpọ reverend father nke akpọ asọ na ife ọ na-ekwu dị njọ, but ị na-ekwu kwuo general. Ị na-akọwa na omenala amaka. Onye na-enye onye enye ule ọha omenala, onye na-enye poison ọha omenala, attack niile a na-eme ndị mmadụ ọha ndị omenala, ọha ndị dibịa. That's why you don't know me. We not I'm not Facebook person, but because of akwa I say no, I must will come out, let the world know who carry power. Agwara m eze ego na ọ bụrụ na o menwe anything, akụrie m ọta mbịara asara ya moto. O menwughie ya bụ ọ tụrụ ya anything again, ọ ga-abịa sara m moto, moto park do onye anyị nwere na-egosi moto onweghị ji moto. You don't dash me moto, don't bring to me, because no businessman na-eme business gaa na obi buru 10 million binye ego. I know my people. Igbo people are not fools. Before onye Igbo eweta 1 million naira nye ego na-eme business, ịma na o nwere 1 billion, true or false? Before onye Igbo na-eme business eweta ama m ah, many people biri onye nwere nnerecha moto ime moto ahụ ha na-ele ibute one beam is a hard for them. They can't do it because I know my brothers, they can give you. Before ndị Igbo abịa sị, "Ah, na ekpere your prayer dey work o," take 50,000, take 100,000. Know that the man has made he have made more than 500 million for you. I don't blame them because they are business people. So reason of business people and business of wayo or yahoo people are not the same. Yes, onye na-eme yahoo believe nọ na-ezu ohi, so o nidiri ihe ọbụla ọ ga-eme isigodo ya weta ego niile ahụ ka imeri ọzọ ọ ga-eme. Onye na-egbu mmadụ mana ọ na-atụ egwu ka hapụ ijide isi aka imere protection. Ka ị mere protection oji ohi ka ọ bute ozute more people. I have chosen this path. Any day m kwụsịrị ikwu eziokwu, I will Bible. Any day m kwụsịrị izu okwu, I will not answer prophet. I will break this altar. This altar will be here till I die. Yes, ọ bụrụ ana mmadụ bụ ife a. This house, senior most of churches, mmiri enwere oke ya bụrụ 2017 ka ị matara 2004 orugo 10 years. No akwa oke orugo 10 years na dibia. No, I started ministry 1990. Our first foundation in our father house was a church. Ask question maka onye na-abịa akọ nonsense. So don't create problem for yourself, because this is what I am born to do. My father is a very strong man. So nsị gị agara for idol, you are lucky because you have a man that will tell you, you don't go to idol. Ị bịa na idol, a ga-agwa gị commandment. Ị ga mee oke ite, a ga-agwa gị after 3 months hụ bịa mee gịnị, mee sacrifice. O nwere ike imecha oke ite, ọ naghị arụ ọrụ first time, anaghị 2 million. Ị bịa ọzọ, asị gị weta 5 million, na ga-egbu mmadụ. Mgbe ahụ ịbanyego mmanụ niile a na-efucha na Anambra State, na-efucha everywhere. Ọ defu before o nwere ndị agha, ndị na-efu anaghị afụ ha anya. I was last person to use Osadebe in a movie, and I was first and the last person. Onwe ọfụma ọzọ Osadebe mere ọsọ nsọ. My movie is called End of Money. This movie was produced in 2004. I spent 20 something million, 20 something million naira in 2004. So I use it to empower our people. So ihe na na-eme na ego moto, use it to empower our people. Ofu onye anaghị enwecha ego. Why no build one industry? Sọnsọ ịchọ ka ịrụ hotel, ego niile na-abịakwutere gị. Why no use and build one industry na Igbo land, ka ndị mmadụ na-arụ ọrụ, na-enweta, ị na-akwụ ha salary, ị ga-anabata ana Igbo na-edevelop. What I do is entertainment. Mbata Anambra State, I will open studio. Mbata Anambra State, I will open film studio. Soro udo, get ready. Ndị a niile na-eme ọnụ ịwọcha na-efu na ọkụ Chimarị Temple anyụgo. Ọ nọrọzi like ka o si nọ before 2017 when I was in Anambra State. Ọ Chimarị Temple ka a na-ahịa everywhere, ahịa na one boy n'Enugu a na-aba. Just give those people akwado onwe, mana ọkụ anyụgo ya ka akwado maba na hotel. Ego ego oke ite adọrọzi ka before. Ọ na-asị gị na na-enwere, they must pay, because agwara m na this year m make sure na m destroy ite and emebigo m oke ite. But eze obi ụwa mbọ nọ na Cambodia dịga anwụchago. O mere dị oke ite through a jack. Mgbe ahụ ọ kwụrụ 300,000. Mgbe ahụ oje ahụ otego. But all this year, early this year, mechaa ya attack, demon na-achụ ya ọkụ every night. Ọ na-ebe ọ ma kpedo ekpere mebie that spirit. Before mebie that spirit, nnakwara ego ihe narịa to spoil it, 300,000 ka nnarịa wee mebido ọgwụ. Let me tell you, ọ bụrụ na I no dey hide my own. M na-eme ndị mmadụ ekpere free. M na-eme ndị oke ite, ndị emere gị ebere. Ibido oke ite bịa, demon mbịa ngwa gị ego na ị ga-abụ. Share the telecast. Bụ eze, bụ eze obi na ya bụ the seventh day and ọhaneze kirienu, because a sị na o ruo 7 day mpụta gwụwara nwa power. Unu atụrụ native doctor ụjọ. Carry your Bible. Ị gara na chọọchị akpụrụ White Mary. Jizọs bụ onye Igbo, Jizọs bụ onye ojii, Mary bụ onye ojii. Ha gụrụ chaplet.